ga wuchikwa ọzọ ọ na nweta this video ka ba metro maka na share button go. He said, and I quote, that nega apologize and they apologize cha ikuo onye ziligu. Now the question is the area of interest or the apology koima onye dilie. Now, as a reverend father, let us assume that na mmadu bialo ime confession n'aka owe bialo owe gwa father ezuru m ohi go mee nka if okenolo owu ili the true forgiveness ko ilu olu as a policeman ka ịmara onye dirie ana m ajụ ya ajụjụ confession niile bịa me na nke fada kenu nke imecha na fada jụọ okele onye zile ego si hapụkwunu gem niile a na-agba ka unu si afụ the hand of Zion in everything na-eme around you people. Ịchọkwa bịa ebe abịa kọwa ọnụ ikwuchacha ya the A to Z of ife na-eme is that na baba do so much interested in ịma ife oge echi ji wee kwu ife okwulu onye zilie than ife oge echi kwuru. People get a lot of things for Baba. People get a lot of things nebe Baba no. Nebe our own papa no. People go worse things that don't go get shikuru nebe ono. Oshoro de ma ono yo kuponte. Reason pataro papa jiweti uche na nko gechia is because na afọ aka enwe n'ofe. Ọ na-adue ka o nwere ndị zilo gechi. And although interested no one does zirie, if actually know with that name, Zion. Otherwise, tell me, nebialo nime confession. Nebe a reverend father no. Iwegwe father. Na mu ukuri ife ahụ eziokwu nebe mmadụ no, for instance. Father Joago, kele onye diri ukwu that thing. Are you a police officer? In a mezi are you an investigative officer? Ana maju ajuju. O imalu onye owu ka iwe gbagari e we gbagaru ku onye merie. Ana maju ajuju. Eche na eju na okpulu ibe. O imalu onye dirie ka iwe gbagari e we gbagaru ku onye dirie. Usenu this thing onu na eme na imapunu. With the truth is that you are more interested in onye dirie and the kele onye gbaduru uno nwere onye dirie. I am asking you, what if she acted on herself out of her own informer? What if she acted without the influence of anybody? Yes. Yes, ana majuga ajuju. Ko biakwa no ko wona, iko wono ko chona epo. Yotana happen to this semester na eme. We know. Ishokwa iku ifa kuchasha bolo in the name of the Father or in the name of the Son waiting. I actually him aken we nu fa we fe monwa wezu go interested ne. You are more interested in no Zion ebe niile. You are more interested in airport. Manomaniti confusion ebe niile. You know what you are doing. I put it to you that you know exactly what you are doing. You are not ignorant of your actions. If you shall go on epụta na Facebook stay ebe niile ka ndị mmadụ na-akọ ndị Zion ọnụ na-akpọ ndị Zion afa na-akpọ Evangelist Ebuka Obi afa mana akpọ ọgụ ndị otu ha mapụta akpọ ọgụ ịchọba onye ya apologize. The moment ikwurie ịmalugo reaction do likely to come out from people. You know happen to mind gamer anyị ma anya enele nne mara anya alụrụ alụ. Ịghọtago asịrị na atụ ọrụ nwata inu kọwarịa ya ịmalụ na egeji nne na n'ima ka ofeke ka na atụrụ inu kọwarịa ya. So sometimes all you need is to see the body language of somebody. That person does not even need to speak before you know ebe onye ahụ na-aga. In this one, anyị afụga aka enwedu n'ofe. See if a na-achọ Zion ka a na-achọ in all these things na-eme. Looking for akande Zion is even more important to them than the things ekwurekwu actually. They are not even interested or on a normal without onye a na-ekwu ife being perceived to be aligned with Zion. Onwere ife eji ife okwuru eme ịchọ ka mkpọbara gị teepu ife ndị mmadụ kwugoro ekwuo enegaji anya
ma ndị du nọ n'ime merụ mmadụ ma ndị ndenya na onye awụ colleagues merụ onye ghara anya mee ka ọ na-agbasaghị mana nke awụ na-achụ nwaanozi obi ọchụchụ a na-achọgharị Ebuka ebe niile na-achọgharị Zion ebe niile ebe ọnwụ na dụ possible a na-achọ ka esquizi Ebuka na ndị Zion n'ime ya wokwunu nu nwayọ ka ofe lọrọ ala zoro unu nni ịghọtago wokwunu nu nwayọ ka ofe lọrọ ala zoro unu nni anyị ma game niile ahụ a na-eplay ịghọtago you can not only ask for forgiveness mana ihe ekwu onye ziri gị kedu ife iji onye ziri ya eme as a reverend father mgbe jụọ sị ndị niile na-abịa akọlụghị mmehie ha mere ebe ọzọ ọhụụ nke ha mere against you igbebere ha ebe ekpechara ekpere igwe ha gaa na-agbagharụgo ha nye ha ọpịpịa nwere ike igwe emee fasting ọ igwe emee fa one n'ime ha ka ịgwagolu ha jee kpọta onye ziri ha ji wee mee datin kedu ife iji onye ahụ eme the most important thing is that na onye meghere ayọ na mgbagharụ and nọ azịza isi onwe ka ọ ya zalụ onye ejezala azịza isi onye ọzọ ịghọtago onye ejezala azịza isi onye ọzọ nyanwa agolugo onwe nya wụrụ nọ forgiveness ya ka a na-achọ eziokwu nyanwa agolugo onwe kwuo n'ọdụ sọrị o nwerezi ife iji onye dịrị ya eme because na onye dịrị ya aza azịza n'isi onwe if not because of all this propaganda and all this game a na-agba ebe niile a na-ezokwe n'afa Jizọs that is the most painful of them all a na-ezoe n'afa Jizọs emechaa akpọ Jizọs apa eme nke a esi mee the peace of the Lord hai ndị ụka ka imerụ n'onwe anyị ebele ka imerụ n'onwe anyị ebele ka imerụ n'onwe anyị ebele apụta anyụ kapụ ofu na Facebook ka e wee kpọba a no ministry afa okwu ọ na-asị ministry kedu ife ministry ya ha merewu ministry ahụ ọzọwuru omeghu ministry na operate na Lagos na operate na Enugu kedu ife concern Lagos and Enugu through different location ekwuwekwe eketa asịkwa na ministry a na-achọ ịgbadata Imo State na obi adịghị mma na ese na amụma agwa okwu but you cannot help but throwing passes at this particular ministry and the other DGO o gosi na o nwere ife na-achọ ha n'ahụ chọba onye dịrie when I told people that na o nwere onye na-achọ any apology na ife a na-achọ ọwụ ka afọ aka Zion ka afọ Zion n'ife niile ọha awụ ndị a na-achọ a lot of rumors ebugoro against this reverend father na-ekwu ebuge from way back ndị mmadụ na-emezi apụta na-ekwugharị ya ụfọdụ n'ime ya ọwụ ife ọfụ when mgbe BBC kụrụ egwu ya agwalụ BBC jee kpọta onye dị iri ka ọ dị egwu ana m ajụ ajụjụ mgbe ihe dịkwuru ife okwuru asịrị onye si ya jee kpọta onye dị iri paid attention to him even mata and the thousands of other people ndị kwuru okwu mgbe anyị mechara election ma ndị niile kwuru okwu after Goodluck pụrụ Buhari bata ifesi ike anaghị ebe niile mmadụ one n'ime ha ka gwara okwu kwuo ma oge nke Rochaso kere afa ya Governor of Imo State mmadụ one kwuru okwu nwere ndị kwuru worst things mmadụ one n'ime ha ka asịrị si wota ka egbuo kere onye dịrị ha ife dị iche na nke awụ na o nwere onye a na-epesivu n'ọkwụ n'azụ Ogechi onye ahụ ka ha na-achọ. The battle is not against Ogechi, but the battle is against the unseen hand a na-achọ, which is not even existing anywhere. You got to go? So we know the game. And we can all anyị wa na-agbageba anyị na-akọwara ụnụ etu o si wee na-adụ ọmụ nwa wezugo ka aba na-amụrụ aka ọkpọ. You got to go nkwucha ya ịchọkwa ibekwa akwa bechasịcha akwa achịgasịa coins gụrụ ego na me and you people ọ karịghị etu a ezugo otu onye na Nnewi daalụ.